ụfọdụ bụ ndị na-amụtara nwa ma ncha bamụtara nwoke nke ba ji amụta nwanyị ọ bụla ebe eji ike eme asị Chukwu biko onye ọbụla nwa oke Chukwu gbafagoro nwa eme onye ka emela ibe nye obi adịghị mma ebezina nwanne m ga-ebezina na Chukwu kere ụwa ga-akasi gị obi Chukwu na anya na-echele gị wuo ahịhịa ọka na ayọ gị nna mọnụselu aka n'ụlọ ụlọ anyị papa ife onye zụrụ n'obi kome ya n'aka nwa abịalụwa abịago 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 ezigbo nwa abịalụwa abịago amụta ajụbọ mụrụ gịnị nwa abịalụwa abịago mana nke ọ bụ na mụrụ nwa abịalụwa abịago nwa bụ onyinye Chukwu nwa abịalụwa abịago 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 abụbọ mgbada otu igwe eji ọlụ egwu ka ọ bụ onye gbagagbo ngaba nọ hayam na-aga oge omewo nwa bụ nwa amụrụ nwoke amụrụ nwaanyị nwa bụ nwa nwa bịala ụwa ọ bịagonu ọ nwoke ma nwaanyị ọ ka o si mee ocha bụ nwa onye ma isi ga-echi eze onye ma isi ga-echi eze onye ma isi ga-echi ugwu nwa bụ nwa ọrọ niile nwa bụ nwa ọrọ niile nwa bụ nwa Nkechi nyelu onye amụrụ nwoke amụrụ nwaanyị nwa bụ nwa adị ezo nwa azụ n'elu ụwa nwa bụ nwa ọrọ niile ndụmọdụ ndenye onye ọbụla n'elu ụwa bụ onye mụta nwa anya zụọ ya n'akwụkwọ ndụmọdụ na-enye onye ọbụla nne n'ụwa bụ onye mụta nwa anya zụọ anya n'akwụkwọ n'elu ụwa akwụkwọ dị mkpa nne n'ụwa ma nwoke ma nwaanyị akwụkwọ dị mkpa nne n'ụwa onye ọbụla mụta nwa ya zụọ anya n'akwụkwọ ọ bụrụgodị nwa ogbenye zụọ anya ka nwa gị na onye zụrụ nwa ogbenye Chukwu ga-agọzi ya n'elu ụwa nwoke mara akwụkwọ n'elu ụwa ọfụ ụzọ ka ibe ya ọ na-azụ aja ọ na-alụ ọrụ oyibo ibe ọ masịrị o jee lụbazi ya nwaanyị gụọ akwụkwọ bụ ụzọ ka ibe ya nwaanyị
ịgụ akwụkwọ n'ụwa bụ ụzọ ka ibe ya n'ụwa ọ bụghị dọkịta ọ bụrụ injinia ọ bụghị lọya ọ bụrụ chifu jọji nwaanyị bụrụ minista ọ na-eme ọfụma ọ bụrụ prezidenti ọ na-eme ọfụma nwaanyị lụbọlụ oyibo ọ na-eme ọfụma ọ tụba di ya ọ dịka ọ bụnye akasị mma osibe nri ọ dịka ọ bụnye akasị mma ọ na-akwa akwa bụrụ fashion designer